One DJ you don't wanna fuck with. Is your boy DJ S Shine Best International. Blazing the steel. Bring the heat. Cancelu nenu mili, kalema ya gelimu. Cancelu nenu milio, nemo su milido. Umesi bowe milio, wakale se ne kulana. Aye mejalu boya lugo, ni mejalu nama boya lugo. Na milio de wilo, nama milio na yotio. Umu wa tu de ko. Family de popo, kale amaya gabumo. Osina milio de wilo, osina milio da kusio. Olu mili gambia lo wakanwa o, aga milio gambia lo wakanwa o. Osi mili gande zelu jimo. Kale amaya gelimu, kansebene nu milio. Iwe di no bodani no rika. Nyamu di nase iwe di no bi bakale la kale. Nyamu di nase iwe di no bi berika. Kale amabaga bomo, kansebene nu milio. Kansebene nu milio. Kansebene nu milio. Uso mile de tireti. Aba mili gamona baluwa o. Olu mili gamelo wa galwalu ti. Kale amaya gelimu, kansebene nu milio. Na mili kasi aboti mo samebele. Na mili kasi ayoti mi bomelu mi da o. Na mili kasi abeli mo samoku o. Kale amaya gelimu, kansebene nu milio. Eto bona si weje lu wa mo. Na ye ni mili no lule duro. Uso bona si weje lu wa mo. Aka ni million de mo na duro. Na meze wani na kenelu mi o. Kale amaya gelimu, kansebene nu milio. Ogba kalwa no ka milio. Kumu na muji we bube maya o. Kilo na si we kale amaro. Na mo kale amabaga bomo, kansebene nu milio. Ogba kalwa no ka milio. Abi obodo mi we bube maya o. Iku ni be we so bube mo na so. Kale amabaga bomo, kansebene nu milio. Tibe welu mu no ma we ni eyi naka. Tibe welu mu be mu we ni eyi naka o. Pelesi nu no mu rabe naka tim. Kale amabaga bomo, kansebene nu milio. Cancelo, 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 cancelo. Okimejo si go chaba mili kosa o. Okimejo si go chaba mili kosa ba o. Okwanya mejo si o chaba mili kosa ba si o. Kale amaya gelimu, kansebene nu milio. Amanda melu wanyi lobo melu kuku. Amanda melu wanyi lobo melu kuku o. Presenu wanyi kambolo na ya o. Wanyi ne meli benine o. Wanyi tokodi kumu wanyi biesi adi o. Oso tukwe kucho kumu na so. Presenu wanyi kambolo na ya o. Wanyi ne meli benine o. Wanyi tokodi kumu wanyi biesi adi o.
oto to be kujo mo na so ne mo kale ma ya geli mo kan sebene no ale ma ba ga bu mo ne mo kale ma ya geli mo kan sebene no milio ne mo ru milino kan pa mo lo ni milio o si na milio ada ko si no wa o ale ma ba ga bu mo kan sebene no milio ai sebene no milio na milio kan si ayo ti mi ko melo mi pe na milio kan si aboti mo za me mele o na milio kan si aboti mo nu lo nu mo kale ma ya geli mo kan sebene no milio ase wa yi ti na sa na kenelu mi mo ru milio no mo keneli o na mo milio no so ye de o kenelu mo wa se ni ti na se se ma yo no gbo gi wa ti megu a o kale ma ba ga bu yi sebene no egunde ti le baba olowo mi wa tani oyimu bita wa jaka ologba mi director freedom hotel na Lagos o otulotule wa tani odogwu ologbo mi tipo ologbo mi na America galo kale ama baga mu yi sebene nu mi oyimi ke mu ibesi akomanem oye kwali botubu lo nanu bo woroso mi na ndida ko ni ga dilim sabesi ko na kenelu mi odogun na Brazil ko na lubili obodo pele ki na bilio ayi meza mo doge ti o ibesi ko na kenemi sebene nu mi kenelu besi boy yi wanne George nwa modo si odu George nwa modo si na borika ọnọdụ ugo na ọ dị egbe mma onye de ya bụrụ ọnọdụ ugo n'ọnụ ụmụ keneli kalịa ma ya ga-eli sebene n'umi eji gba nwa ụmụ na-alụ nwanne m onye ndịda akụ ndị ji ego na Tokyo elili ego n'Istanbul nwanne m onye ọma mmanụ ozu na nwozu arụ nwa baboni ndị ji ego onye ọgbọ ndị na-akụ odogwu eji mudo na kenemi sebene nu milio ayi mu chike wepu ndo nyoma ngabide wokuli ye na kenemi wotu moye duto moyo ni todogu kili wi gbezo nyoma chike wepu ndo tagi wepu ndo na kenelu mi abide ye mekeneyi sebene nu milio esi boy woko ma Prince n'ugbo na kenelu mi aja to ugbo na kenelu mi Prince esi wasi duru ko bia we bia o ere to go di gadi no ni gadi aja to na kenemi sebene nu mi Kolika muye mo adanyo ke na losi omuyo wadu ogugba ma kwa na kenelu mi aduwetia muyo wadu ni de moso ogunu ka muje monu kale mi bege monu oyi mumu no ye ni webu ni ke nwanne igilige go na South Africa erika muno ye ni webu ni ke ni ga dilim igiligi ego woyo ni jado biali o South Africa ni na weje bili na mbomi iso ya je webu nike igiligi ego na kenemi o kale amabaga boyi isebene nu mi oyi mese ni owo bi ma bia o ilo di no gwe nwanne mo no galila gali eze nna na lasi onyo ma kenelu mi
mi obi nwe me wele ego sebene no mi oyi mo bele be wa ko mu na sugbe abele be wa ko mu wa sugbe abele be na London Erica ne abele be na America ga na lumi enelu mo li akugi na di ma o uye bele be ni do so ezi wa sugbe ru na bia kenenu abele be na kenemi makulu ndi milo ayimu kesi wa sugbe ru na ayimu kesi na sugbe Erica ne o ayu kopi nu ko si enwetego nie ogbe bi weti na melo na sugbe ru na eso bogo na sugbe Erica ne o kesi na kenemi sebele no milo kesi omo na sugbe okala ga moju odoku Zumba nwoke monyoma Igbaki igba n'onu mu kene ha na igba o Siamba na Tipati Global na London Ugochukwu tubele n'ugwu ugwu nwoke ọma o Ha na igba n'onu mu kene li Kalia ma ya geli sebene n'umili Oyimu n'oso nwa jekwe Oyimu oyi n'ogboli Ugwe bi nwati na melu Akadekene ni Landmark Press Club Landmark Press Club Ndama Matina Malaka Nemi Oyimu Chaya na Mukuse Bodalo Bada Neke Nelumi Anya Bulugo Lugo Jidalono Chaya Neke Nemi Sebene Numilo Joseph Ibani Rotuku Moye Joseph Ibani Rotuku Moye Chairman Sausage Joe Global Onyama Upaka Mona Mokanali Abipulo Mene Nukuku Biakene Sausage Yoni Dosa Abipulo Me Mokoye na Mokanali Elemi Loga Boye Sebene Numili Bonirika Tazuki na London onyama Muse gada si ani ekenelu na onyama Oti ayawanu na ni ota muse Tazuki na London ni di muso Oti ayana ekenemi sebene numili Oyimo obinna nwambolu What is life onyama obinna Wa papi water kenelu mi Obi na mboli kenemi sebene no mili Ingi sianu wake moni duso Ingi siana na Turkey Oyi moni Istanbul kina webili Ingi kenemi sebene no mili Kenelu meja yigi o wakama o Namuni wasoke wolu mapa o Ebi gina Turkey ekenelu mi Olu nesi ekenemi sebene no mi Tuku kadibia mwa modebe na Turkey Istanbul kona bili mwa modebe o Manje nindi dako biakene o Mana lusi modebe onyoma baba dudu o Aki mwa modebe ekenelu mi o Dolu magwa meke nuno sebene no mi Samadu bana mo keneli negu Abele mwa buteli kena Denmark yo Mwa bolu mwa dube kenelu mi yo Olisa mewe legu sebene numilo Ayima kuwata mwa chuku madalolo Upejobo mwa chuku mamwaka Ereto Solita National Onyama Mwa chuku maneke nelu megwe jopo
Japan America dịdị m ụsọ onye ji moto melụ mọgọ n'egwu m uche na nwono ji esi m oke na eyo oke soli na kenemi sebe n'elu mmiri oyimaka ose ahụ igwe ma ọ bụ jaki jakpa iwainu n'ịdị m ụsọ onye ji moto melụ mọgọ n'egwu m agosa na kenemi ụbazi olu mmiri Oyi maska mwe egwu atụ eze nwa o Ugo ikalila kali mwe egwu atụ eze nwa n'ugo yi n'orika nne molu makwa Ilo di n'obodo anyị o n'orika o Ti maska mwe egwu atụ eze nwa ọgalanye Kali ama baga abụghị isebe n'elu Polisa nwa kwasie na kenelu ma agụ na-abụ Ugwe bụ n'ụmụ kwasie agụ na-abụ odogwu Kenelu mụ dagwe nwoke yo Udagwa na kanemi isebe n'elu mmiri Ikebe bụ na nwaya ka isebe n'elu mmiri Oti igbadalo ka isebe n'elu mmiri Papa nnukwu nwanne m ka isebe n'elu mmiri Ikebe bụ na ya ka isebe n'elu mmiri Agbọbre n'ọchịkọ isebe n'elu mmiri Oyibo chibike nwa oyibo chịkọ Agbọbre n'ụnyachịkọ Ibaki onege n'emi ka isebe n'elu mmiri Nwa papi wọta o ka isebe n'elu mmiri Papi wọta o ka isebe n'elu mmiri Abada kúrò mbosi ka isebe n'elu mmiri Tika so nwa mmenne ka isebe n'elu mmiri Eze nwa jina kene ka isebe n'elu mmiri Oyibo mewe n'ego ka isebe n'elu mmiri Oyibo mkpo dike ka isebe n'elu mmiri Ike mbikelele ka isebe n'elu mmiri Mmiri egwu na yo ka isebe n'elu mmiri Oyibo ego n'ụlọ ka isebe n'elu mmiri Master to high fruit, master fruit na John Nunuzile. Oba! Ewe!
kenna chano IGV Chukwu Obidile na black mechanic alano na Anambra State ebe afọ ka mụ n'odogwu ọnaba na South bilio gezienu m ntị n'onu ka nkọlụnụ maka Chief Izuchukwu Obidile Ezekweche one of Ihiala gezienu m ntị n'onu igwe Board boys nke dị n'Ihiala donu Ihiala dị na Anambra ebe afọ ụkọ ọgụlianụ ezi nwanne m wee gụsị anụ o wee gbaba mbọ wee yoba Chukwu Olise Chukwu biko nyeli ya aka ka nye dịka mmasị biya Onisado o wee nabasịa na South Africa ebe akodogwu na Kwechili Ihiala ka mụ n'odogwu ka ọ na-elu olu South odogwu wee gbaba mbọ o wee lụọ mbọsị mpịtị wee kwenu odogwu wee nweta connection ife na nne South Africa golden na Diamond SDB ebe aka na ọbụla ọkasị akasị iruo na South Ezekweche bụ onye mama na gold nakwa Diamond SDB mbọsị obi n'olu banye na gold na-echenji Diamond mbọsị abụghị ọbụla ọkasị akasị o wee kpaba akụdogwu wee kalịanụ o wee tie mkpu si na ka ọ batago na akụ ya ga-elu o wee nataba Ihiala wee kpụ ụmụ okolobịa okwu so onye ọbụla kwadobezie nnu na baga na South kelu olu South Africa ndị n'ụwa do obido chọọ shop mepebe kompini dolu ụmụ okolobịa gbaba mbọrọ tata na facha ndị m ọfụma ndị onye n'aka n'Ihiala na fadi ka aja dị naanị akpọbaza ya eze ụmọgọ nwa Chinekelo Ezekweche n'Ihiala ndị ọlụlụ nọ kalịanụ ndị okelu moto dịka nchanụ oji moto eme ọgọ emesiala ụta mụ na ndị egwu Ezekweche n'Ihiala ome ọkachie na South Africa na nne gbuo n'ịdị mma ezigbo Obidile na ọzọ nwe ya ga na-ekene nụ Nonge bụ CEO Gold and Diamond Estate na South Africa na ịbụzikwa chairman Ihiala Progressive Union nke dị na South Africa odogwu ezi nwanne m Obiliru n'ilu gị ga-agaba akụ eze adị abụọ bụ n'elu ụwa brọda o n'inwere ozi ọdịda ọzọnụ Ezekweche onye ka na-ekelelu Ezekweche n'Ihiala Chief Izuchukwu Obidile ọzọ nwe ihe ga na-ekelelu ezigbo mmadụ n'Ihiala ọzọ na-ekene amala kwa egwu is your boy, DJ S Shine Best International. Igbo
Obidile n'aka oke si nụta nwanyị ọma n'ọrụ mba n'otu mana ọ bịaziala n'abịghị ala ọ naziala ihe ala bili nwanyị ọma bili na anyị ikenelu mmalụlụ nọ odozi akụ eze kweche n'anya ekenelu ogoli mmalụ ụzọ dị n'enu ụwa ọ dozi aka oji ọgwa nnụnụ nwanyị a na-ekuli ekili n'ọzọ nne ekene n'ọkwa m ụbọza nwe ya gaa mama isi n'aka n'ezi odozi akụghị nwoke n'elughị mama ezi nne mama ọnụ mme ekeneghị ezi nne nne ga-adị lọlọ lady Evelyn Obidile aka elebe mma nwanyị ezi nne m uleze kweche ọzọ nwe ya ga na-ekele iru ezi n'aka na-esi mama nwoke na papa yi utu dike mụ n'odogwu ezi nna nna o ọzọ nwe ya ga na-ekene no Chief Sir Isaac Obidile aka Chinwata Kwak one of Ihiala Papa Dalolo ọzọ ekenenu ezinna n'onumu nekene ezinna kenese papa mụlọdele ụmụnne na nwanne mmadụ abụrụ ya ụmụnne eze kweje na ọzọ nwe nyaga na-ekene na-emesịa nọ na ya ka gafọ dalụnụ onye ka mbụzi ekenenu Chief Ntomchukwu Obidile akụbụ mma one of Ihiala Nọnge bụ CEO Doslink Industry ma chimpas ka eji mara elu n'obiete Koka Lagos State ebe a ka ị na-adịlelu mana Ihiala ka mụ na-ekwu esemokwu nne na odozi akụghị nwanyị ọma n'ọnụ m ekenenu nwanyị a na-ekili ekili na anyị ekenelu ụmụnne m dalụ onye nna ekene bụzianụ lọlọ Chinyere Obidile aka ọlaedo nwanyị ọma ezi odozi akụ bụ mma wa of Ihiala ọzọ nwe ya nga na-ekene unu kedu maka Chief Anthony Obidile aka Chibuife one of Ihiala na ọ bụzi a businessman n'Ihiala importer and exporter ọzọ nwe ya nga na-ekene unu ya na odozi akụ ya lọlọ Queennet Chinenye Obidile aka Adugo nwanyị ọma ọzọ na-ekene unu kedu maka Chief Okwuchukwu Obidile aka Chukwumijemu one of Ihiala ọ bụzikwe businessman ya na odozi akụanụ lọlọ Chisom Obidile mkpụrụ mma na anyị ekenenu ọsị m kene ọgụ ya ma nkenezi ụmụ nwanne ezi ọgọ bụ chi onye ezi ọgọ n'onumu na-ekenenu Chief Sunday mmadụ natụ aka Sonny Bobo ya na-edozi akụ ya nwanyị mma oweli mmanụ ụzọ dị ya ọ dị ka oji ọgwụ anụ nwanyị mma na onume ekene igwe egwu ọ bụzi lọlọ Morin
mmadụ natụ aka oji nwayọ ga-alụ alụ oji nwayọ nwayọ mma anyị ekene egwu ọsịmụkene lasbọn fanụ ọdụdụ nwa na anyị kenelui nwayọ magolibe uju nwa obido ile bili lasbọn emese na anyị ga-afụnụ na ọ bụzi business lady akwa niile si nata ọkebu nata nke ụmụ nwanyị ma akpụkpọ ụkwụ ma traveling bag nọ ya nnukọ na-ele akpa eji eme travel nke eji eje obodo oyibo ya ka nwanyị ọma na-elenuo ihe alaka mụrụ nwa mana owele ka ọ na-alụbili na-eme bizines ya nụ uju na-ekene mmiri ezi nwebidilebili na-emesi na anyị ga-afọ eze kwechesi m kenunu na-emụma ọsị na kenesi ụmụnne ya n'ụwa nwoke ndị ọhịa ya o ma ndị nọ na Naịjirịa ma ndị nọ na South ma ndị nọcha obodo oyibo ezekweche na-ekene ndị egwu mụ na ị ga na nụ ndị lọtalụ kene na-egwu nwe ma ndị nkụsa ma melotalo dịka n'ụgwa ya bụ mmụ n'ife akwa nụzelika na-emezienụ na anyị ka gafụ anyị Brothers International Soundmakers ọbịala ije ga na lele ụzọ nwanyị ọbọtụ ụkwala ọzọ gana ojibezemọgọ nwanne m na si na ngana na-egbu nne gbulu m obi ọzọ nwele ibe gana okidowisama aja nnụ n'osili anyị kụsịa na anyị ga nọ n'ebe anyị si bi eteka o ezekwechi m buli gbajebenu ndị egwu m ka anyị nanụ ka eze kweche onye ọma na South ojigode mọgọ ọzọ nwunye ya na-ekele Diamond Stage bụ odogwu eze kweche Blaze in the steel. Bring the heat. Okay. Ebe ka anyị na-abịazi nkwado ọna anyị na-abịa ọ bụrụ maka ndị na-agbaka jebe obodo oyibo onye ọbụla nwere ebe edebekwala ya ọ bụla dịrị negala obodo oyibo ji ego wee nọta mana o nwere ụmụazị Chukwu gosiri wee gwabara mgbe ọbụla fatụrụ ukwu n'epọt na anabata ebulu ego wee nọta ụfọdụ rere ala wee gaa obodo oyibo mana kịta afụzi ala afụzikwe n'ife a ga-eji wee kwụ ụgwọ ala nwanne m obodo oyibo adịlịzi obodo oyibo adịrị izi nụna obodo oyibo adịrị izi ibe nwoke m lebata ego obodo oyibo adịkwa femfemfem obodo oyibo adịkwa izi nụna ọgbaji obodo oyibo nenụwa
Igbo ke m ntị n'olu onwe ọla ife m ji akọlụ nụ onye nwelụ ntị ya biko n'ụlọ egwu nwa ebe onye nọ ya nọsi ike bọbụ na ị na-emejisi ike ụfọdụ uche n'ije obodo oyibo baje obodo oyibo beburu ego wee nada ụfọdụ rere na nneba barere ara nnaba wee jewe obodo oyibo ụfọdụ biri ego na mitin ụfọdụ biri ego na alụsị ka jebe obodo oyibo mgbe barụziri obodo oyibo ibe adịrọzi kesiri kọ n'akụkọ ebe onye nọ ya nọzi ike chimesi nwazi ebe onye nọ ya nọzi ike n'ụwa nwanne m onwere ibe ngakọ gbanwere ibe ngakọ na ya bụ ibe meleme ọ bụrụ maka obi Igbo eke nwaanyị dị ike nwanne ya mụtanye ya ngozina obi Igbo eke nọ Naijiria emebe ọzụọ na-afịa n'ụwa ma afịa ga-ala ya ọ gbala mmụta na-agba agba transport ma ọ gbasịa ma onwe ebe ọ gbatala n'ụwa obi Igbo eke wekwanụ mpapa o mama maga ma eje obodo oyibo nna ya gwara ya na ya nwere ego nne mụrụ ya na ebe na asị na ego na ọdịdozi obi Igbo eke sisi rekwa ana n'ụwa siri ana n'ụwa nye ya oke nke ya ewere ego wee nye obi Igbo eke ere na ana were ego nye obi Igbo eke obi Igbo eke si mama na m aga o mbaba m aga m eje obodo oyibo Chinedu gara obodo oyibo ya nwee buru ego wee nada ya gabụ ọga n'obodo oyibo o chere obodo oyibo na ego na-ada n'elu nwanne m obodo oyibo anirizi obodo oyibo anirizi obi Igbo eke weje obodo oyibo wee ruo n'owe ba South Africa nne ọ nọ na ndụ ọnwa na-anọ n'ego jiri bịa n'ụna n'ọbụ na nụnụ obi Igbo eke wee gbochi edu nwanne m biko gwa m ife na-alụ n'ụwa ego njiri bịa n'ọgwụgwọ na ọ bụrụ na o nwere ife na-alụ ka nna m obodo mụọ obi Igbo eke kpọrọ mpa na fonu mpapa m na m amazi ife na-eme aga m alọta Naijiria ọ bụrụ mmesi ma rụbezi ya papa gwa na obi Igbo eke gwagwa na ngwa ma gị nwe anụ obi Igbo eke asị ga eje na nwanne m ije obodo oyibo adịrịzi ibe nwoke nwere mata ego obodo oyibo adịrịzi ka nkwuo bụ onye jere obodo oyibo tụọ ya ike ibe onye jere buru ike wee nọta tụọ ya ike nwanne m ọ dịrịzi ma ncha a na-agwa ntị ma ntị anụghị mgbe ebere isi ya na ntị ya were ebe ọ bụla ị nọ gị nọsikwa ike ụfọdụ na-asa ozu anụ n'obodo oyibo ụfọdụ rere kidini ya ka ewepụ na abatara ego ebe ụfọdụ na-amaga ọgbọ nnepa ka ewe nweta green card nwanne m ọ bụrụ na ife onye si obodo oyibo bata wee bulu ego bata nwanne tụọ ya ike ọ ike ka ogo lọta ọ dịlizi eyi amala se olingo sogbe iriwe seide olingo sogbube olingo sogbube ide wait. Is your boy, DJ S Shine Best International. Ana m akọ maka obi Igbo eke akụkọ mmụọ maka obi Igbo eke si ya obi Igbo eke kpọrọ Chinedu nwanne m biko gwa m ife na-alụ ọ bụrụ ntụo na m ebunu ntụ wee jebe ọ bụrụ ịgba gbomgbom na mma gbaba ego ala obi nke nna m nyere m enere m ihe ka nwee mi obodo oyibo Chinedu wee kpọrọ obi Igbo eke kpọrọ ya wee gosi ndị oyi ya ewegwe obi Igbo eke ife na-alụ n'oge bụrụ ntụ n'ụwa jebe obodo ọzọ mbosi ebiri obi Igbo eke ntụ ruo n'epọtụ aka akpalụ ya nọ ruo n'epọtụ bụrụ ya gaba na mgbọrọ mama obi Igbo eke ọ kpọrọ ọnwa na-abụ ma fonu aga ọ dere leta mmadụ nwere ozi ọnụrụ Chinedu wee laba Naijiria laruo Naijiria papa obi Igbo eke wee jụba
Chinedu kedu nwanne obi Igbo eke obele nwa nọọsụ gị abụrụ ego wee nata ya bụrụ ego lata na ego na-ada n'elu Chinedu gwala mba ya nwenu ndidi n'aka aja obi Igbo eke mechanụ n'oge si na nga apụtanụ obi Igbo eke anọ ọnwa n'afọ labụ mana ọ ka nọ n'ime mkpọrọ nne na-eche obi Igbo eke nwunye ya na ụmụ ya na-echekwazi obi Igbo eke nọrọ n'ụlọ mkpọrọ ahụ 10 na ụmụaka obi Igbo eke nọ na mkpọrọ ewee gbapụta obi Igbo eke wee dipọtụ ya obi Igbo eke anụta Naịjirịa obi Igbo eke wee nọta luo nwa furu efu na ọnọta na o nwa jire ka ya bụrụ ego nọta mana ọ nọtala na ụgbara aka wee nọta obi Igbo eke wee kọbụrụ ụmụnne ya furu obodo oyibo tụfiakwana ya ma njezikwe obodo oyibo tụfiakwana ya ma nụ njezi ya obodo oyibo adịrịzi ya obodo oyibo adịrịzi nwanne m obodo oyibo adịrịzi ka nkwụ ọnụ ibe nwoke mere mata ego ịnụna obodo oyibo adịrịzi ka nkwụ ọnụ obodo oyibo adịrịzi nwanne m elu ụwa n'origazikwa obodo oyibo adịrịzi ịmana ọ dịrịzi ụmụnne m ndị nọ n'obodo oyibo ifonye na-emegazikwele ewepụla ekele m wee gaba USA United States of America ka njefu ezigbo oyi m Mr. Kenneth ụzọzie ezi nwa mụrụ na n'iseke Chinemeze America nwamama oji motosaịkụl eme ọgọ ezi nwa n'ibutele ike ifeomi mere obodo ka obodo na-abụọ ọ ga-adịle gị mma ewee njebezi ụmụ ojii na Anambra steeti ka njebụ onye njem ọnụ ezi nwa na Ghana Judu Wosa Chukwuebuka Judu Matisi Wosa onye ọ ga-adịle mma ezi nwa na Ghana na ibutele ike iso na ndị jere obodo oyibo wee buli ike wee nọta ọ ga-adịle gị mma ihe ọma imele m ụzọ Chukwu ga-akwụ ụgwọ ya ọ ga-adịle gị mma iwesi ebe ahụ wee gabazie na Dubai ka ndị bụ ezigbo nwanne m Tochukwu Okwuọha Kamara ọ bụ gị mere egwu m nwa gbọrọ ọgụ wee buli ife a na-agba na Dubai ọ ga-adịle gị mma Kamara nwanne m gedekwara m ezigbo enyi m ezi nwanne m osi elebere anya ọdịda okwu Chukwu ezikokoli osi elebere anya ọdịda n'azịa unu nche nọ na Dubai eme mma iwe ji ekene Obinna ọnwụ alonye Vice President Asia Youth onye ọ ga-adịle mma nwa ụmụnne ya fụchala n'anya wee si ezolojili anyị gawa ọ ga-adịle gị mma iwe njebezie India ka njebe ụmụnne m njem ọnụ Kenneth Okafọ ikubabayeye ọnwa kenekwala mụtọ nkọlidọ agụ nwa na Tọki ezi nwa si ọzọ obodo ya na Eshimoni ezi nwa na Nsụka Lugeye Nsụka n'Enugu steeti Echimoni obodo oyibo
oyibo adịrị isi obodo oyibo adịrị isi n'eziokwu ibe nwoke mere bata ego n'ụwa ụfọdụ jikwa mmiri wee gaa wee ebe afakụrụ na nnukwu afịa n'ụwa nwanne m ụfọdụ ndị be anyị mmadụ obodo oyibo fa na nwụrụ ime mkpọrọ ụfọdụ si Libya wee jebe n'ime osimiri ka nkebe abụlụ abụọ ụfọdụ nwere ọfịa wee jebe nọ n'ọfịa toriri ma were famịrị nri n'ụwa ụfọdụ si desert wee gaba abụọ n'ụzọ akụlụ egbu ofe anwụrụ ụfọdụ pụtara n'ọfịa Mali All their lives on the mix. Blaze in the steel. Bring the heat. obodo na-enu ndị Igbo na-ekwu oyi Igbo na-enu ndị Igbo na-ekwu oyi ekili enu ndị Igbo na-ekwu oyi ibe dị mma na ya bụ nwanne ọkwa emebe amala odogwu abụrụ akwaga anyị otu onye si agba egwu n'elu ụwa otu anwa ka esi akụdo ya aka na ibe bụ ọgaranya ọ bụrụ ụdị mmoto ị na-agba ya bụrụ ọdụ ụlọ ibi n'ime ya ọ bụrụ ya ka eji ama ọgaranya ka ị malụ ibe eji ama ọgaranya bụ eyi mmadụ one ka ị na-enyela aka mmadụ one si n'aka ga-eli nri ya ka eji ama ọgaranya ka ị malụ ịkpata ego n'elu ụwa Chukwu gọzie gị lote ndị so gị na-azụ oyi maka Chukwu na-agọzi mmadụ agọzi iwe gọzie ndị ọzọ ya bụ okokoko ụmụ Igbo na-abịa m ọzọ nke onye jiri nya zelu unu eziokwu Igbo ka anyị na-ekwu ya bụ okokoko ebe n'ebe n'ije ebumo odumọka ije achala ogidi ife mfụlụ ka mụ na-ekwu oyi ụfọdụ gbatala ego tata mana ụmụ nwanne fa nọ n'afụfụ ndị agbata obi fa nọ n'afụfụ ife na-esili ụmụnna fa ike ibulu saili na-aga ya lega ibulu ego na-apụta akwụgharị ile na klọb nwa mmanya 1 million ile na klọb ife 2 million naba mana nne na nna gị nọ n'afụfụ ụmụnne gị afụfụ ụwa nọ na nnụfe anya mmadụ one ka ị na-enyela aka oyi ọ ga-agadi ibe iji azọ ọgaranya mmadụ one si n'aka ga-eli nri ụmụ Igbo na anya bụ ajụjụ mụ na ajụ oyi ihe m uwe okokoko n'ije enu onye gbata ego n'elu ụwa oke n'obi ebele ka ị malụ ozie ndị so gị n'azụ ozie menụ nọ na streeti nyebe kọntasị ka fa gụnye Igbo nya bụ ife mụ na ya maka na nna m gwalụ m si ụmụnna nwezuwa akụ ya bụ n'ilo na siga na ewelu ha ọnụ na-ekenezi Igbo olu m pampampam mụ nwe gbuo olu gị pampampam onye ọbụla ejebela onwe ya maka akpatara akụ pụta ịtụgbụba ọnụ akpatara akụ n'elu ụwa nwanne m na ọnya na-ebu ịtụgbụba ọnụ ihe m okokoko ọgaranya ụwa na ọ dị ụsọ o nwelu ndị Chukwu gọzie elu ka gọzie ezinụlọ fa ịbata ebe fasi pụta ije falụlụ ụlọ dozizi enye ọfụma ịtala ọkụ n'ebe niile fa gbapụrụ mmiri itinye ọkụ weda nepa dị ọnọt mmiri anwa nọ na-agba ụmụ ogbenye na-aṅụlụ mmiri a na-agọlụ n'ọya
nenu ndị nọ n'ọgbọ ndị bụ n'ọgbata obodo ekwelu Igbo nenu ndị nọ n'ọgbọ ndị bụ ọgbata Igbo ga-amalụ ụmụnne m wei ndị Chukwu mele ọgaranya na nwa gbanwe na-enyela ụmụ ogbenye aka ọlụfa na alụ n'oriri nne ndị bagbogo si n'obodo oyibo gbanụ n'ebe anwa bido ime ọfụma ya ka ngwala ụmụnne m anwa ego ụnụ nwa nọ mma ndazi ada ọzọ ịgbata ego nyelu mmadụ aka nwanne m uwe dị mara ife chi ga-abụ Sachukwu adowe obi mma udokwa akwa abata na ọkịja mmanwụ abata na akụga abatago abata na akụga abatago ọkwa tili m n'obodo akpọba ghala wee je kenebe akwa abata oyi ụfọdụ ofe ga-ejụba m ajụjụ kedu ife ndị gbaba akwa abata n'egwu nwetifa ga-enu m tiyo na mụ nela akwa abata anya n'isi wekwa akụkụ otu n'ugo n'isi wekwa akụkụ otu n'ugo n'isi akwa abata etugo ugo ego aka abata bụ elibe agwụ maka na ọ na-enyela ụmụ ogbenye aka onye ga-agụnye nwa dị karịa ndị ogbogo n'obodo oyibo erike kpatalulu n'ebe anwa na-emepe ọfụma akwa abata Igbo bụ odogwu Sachukwu adowe obi nwa oyi akwa abata na akụkọ abatago akwa abata Igbo na akụkọ abatago akwa abata iso na mmanwụ Igbo na-eti akwa abata iso na ndị nwanyị ji ebili akwa abata ọkịta odogwu nnekwu mmadụ nnekwu odogwu akwa abata kenelu m tulugo sadesi mmadụ nwezi ukwu tulugo nwe onye ihe ala odogwu otulugo na ịkpado mmanwụ otulugo na iso n'odogwu eze mọgọ tulugo odogwu tulugo na ndị kọdụ na-akpọ ọkwa na 5th of January 2023 odogwu gwala ọgịa nwoke anyị wee buli gbaluwe nnekwuwe na-esi adụdụ n'ọnọ na nkili ego dị ọzọ ka mmiri n'ihe ala ụmụaka na-ekpoke ego ndị agadi nwaanyị na-ekpoke ego ndị agadi nwoke fanja na-ekpoke ego ụmụaka kpokesi ego wee welụ nwayọ dị ekwuola onwefe ụgwọ akwụkwọ o melụ na be tulugo odogwu tulugo n'iso na mmanwụ tulugo bọndụ siri karịa tulugo nwanne onye mma na ọ ga-eme tupu etube ego gị ụda ego tupu etube ego tulugo bụ ego n'isi tulugo na ego gị tu n'isi tulugo n'iso na mmanwụ ka njebe isi eke ọkịda aja eke na-akụda ibi achifu Barnabasi nwaazụ dị ugwu akụbigi n'ọkịda odogwu akụbigi nwọkịda mmanwụ akụbigi n'iso n'ife na-eme akụbigi na onye ma gị ma mmadụ ise obele nwa gbala akụ na nwa ịgbala akụ nwa obi eji na-akụ eli oyi ọdụmasị ife me na akụbigi yo akụbigi onye mmemme ọ dị na nwata bụla eze akụbigi ife dị mma ga-akpụ n'iru oyi Igbo na-enu ndị anyị na-akpọ n'egwu afa bụ ndị ọgbata osu oyi maso na ndị obodo ji bili maka mmadụ ka edigwe karịsịa akpọlụ mfatịrị wise men ya bụ mmadụ ịtọmala ife ofu efele kafa dị eli nri ofu kọpụ kafa dị aṅụ mmiri ife dị mma ka anyị na-ayọ Chukwu onye gbata ego nya mebe ọgọ ọkụ unu na-emela odu merike
ọnya kasị ka nke na-efe enwela m ọla ọjọọ enwela m ọla edo na-ekwu ka m ga-etili ụmụnne m oyi maka na onye na-eme ọgọ n'afọ ọgọ maka na onye olu maka ọ na-eje ọjị n'iru nye m uwe okokoko nyenụ n'ụbọchị anyala agụụ oyi emebe emebe amala odogwu ibe onye menwulu ka ntelụ ibe onye menwulu nye aka ntelụ maka na ejiri anụ etinye azụ n'ofe akwa abata ọtụtụ odogwu akwa abata igbo niile nnekwu mmadụ nnekwu odogwu ịbụlụ nnekwu mmadụ nnekwu alụsị tulugo n'iso na mmanwụ tulugo supamaket oyi ilue na totalụ n'ihe ala ebe ahụ ife niile na-eme ife niile dị na tulugo supamaket ife mfụlụ ka mụ na-agwa unu maka abata igbo bụ odogwu otulugo n'iso na mmanwụ ife eme na akụdigi akụdigi nwa amama nnukwu mmanwụ ọgaranya abụla ọnụ gainem ọgaranya abụlọkwa afọ ọzọ oyi ibe onye mmelụ ka oge azọ ọgaranya maka na nnekwu mmadụ nnekwu odogwu ụgwa bụ emebe emebe amala odogwu onye ụbịam ọ na-azọ ome ọkachie onye gbula evi anyere ụmụnne ya onye ndị ga-etugo ogwu evi ebe igbula evi lisi eso nneke gị kedu ndị ga-etugo ogwu evi igwe evi nyeta ụmụnna gị isi na geti gị pụta ogbevi a na-ada ka ogbu evi maka gịnị onye ọbụla tara anụ ịgbata ego gbasapụ aka gị maka a na-eli akụọ na anọchi ibe onye menwuru ka ntelụ ibe onye menwere onye na-ekwu na nnekwu mmadụ nnekwu odogwu bụ na nnekwu mmadụ nnekwu alụsị akụba igi nwanne nke m oyi ọ dị na nwata bụla eze ịdị na nwata so n'ife na-eme barabasi nwazụ dị ugwu ya kenyelu m tulugo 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 n'iso na mmanwụ ka chikwado m obi nwa kwado m obi nwa oyi azụ ka jiri egwu agweke n'ụlọ ọkụ unu na-emela obi mọrịrị nne nele ụmụaka ibe a anya ọ bụrụ na ị na-azọ ọgaranya na mmadụ one ka izugolo ka afọ akwụlụ mmadụ one ka ịkụziri ụzọ ego maka a na-akụzi ụzọ ego akụzi ụwa bụ onye jabili onye nwanne ya mana ebe ị na-eli sọsọ gị mmadụ one faga etugo odogwu I know this man oyi I know this man agwa gị n'ọgwụ ego elili I know this man n'ọgwụ ego elili iso na mmanwụ Igbo na-eti nnezienu ndị Igbo ji ibili Is your boy, DJ S Shine Best International. Igbo ji ibili bilienu ndị Igbo na-ekwuo nye ndị bụ ọgbata obodo edelụ nye ndị bụ ọgbata obodo amalụ tachikwado nwa obi nwa odogwa akwa asị ife mme na-akwa pụta akụkụ unu jebe n'ụlọ ga-ejelu unu naba na unu ga-analụ ojiji unu n'ọhịa bụ ngozi ọnị n'ụlọ n'ọhịa bụ ngozi ibe mme n'ụlọ ka mụ na ya chukwu tulugo tulugo ibe mme n'ụlọ ka mụ na-ebe akụkụ igi nwa kija odogwu ibe mme n'ụlọ ka mụ na-ebe isi ga-abụ eze abụrụ gị eze ibe ọsọla amụsụ bụ legede tibe ọ ga-adịlụnụ mma na-eke ọ ga-adịlụnụ mma n'olie ọ ga-adịlụnụ mma na afọ ọ ga-adịlụnụ mma na nkwọ
oduma ga-adị mma ọganiru ukwu nụ na ọ ga-abụ osimiri maka osimiri a na-ataghị aka oyi igbo ya bụ ife mụ na-ekwu ọkụ ọkọta ka egosi anụ n'ugo mgbasa ọzọ ka anyị nọle ya akụkọ igi n'izbụ onye mmemme akụkọ igi n'ọnya dịrị gị mma igbo kilienu ndị igbo na-ekwu oyi obodo kilienu ndị igbo na-agba oyi ụgbado emebe odebe amala odogwu onye ụbịam ọ na-azọ mọgụtie onye na-ejiri ego na-achọ chenji ya igbo na nya bife na-ajụ oyi okilienu ndị igbo na-eme kaina na ụkaina oduma sistem kainaba oduma okide onye nwe egwu oyi ndị oduma na anyị ga-anaba anaba mbọsọ ọzọ kainolianụ maka na ife dị mma ka anyị na-ajọ ọgaranya